Who? Onye. Who? Onye. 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 Who? Onye. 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 Who? Who is that? Onye dị ihe ahụ. Who is that? Onye dị ihe ahụ. Onye dị ihe ahụ. Onye dị ihe ahụ. Onye dị ihe ahụ. Who is that? Who is calling me? Onye na-akpọ m. Who is calling me? Onye na-akpọ m. Onye na-akpọ m. Onye na-akpọ m. Who is calling me? Who wants to go? Onye chọrọ ịga. Who wants to go? Onye chọrọ ịga. Onye chọrọ ịga. Who wants to go? Onye chọrọ ịga. What? Gịnị. What? Gịnị. What? Gịnị. What? Gịnị. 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 What? What is your name? Gịnị bụ aha gị? What is your name? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? What is your name? What is happening? Gịnị na-eme? What is happening? Gịnị na-eme? Gịnị na-eme? Gịnị na-eme? Gịnị na-eme? What is happening? Gịnị na-eme? What do you want? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? What do you want? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? What do you want? Which? Kedu nke? Which? Kedu nke? More like which one? Kedu nke? Kedu nke? Which? Kedu nke? Which one do you want? Kedu nke ị chọrọ? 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 Which one do you want? Which one is good? Kedu nke dị mma? Which one is good? Kedu nke dị mma? Kedu nke dị mma? Kedu nke dị mma? Kedu nke dị mma? Which one is good? Which one is better? Kedu nke ka mma? Which one is better? Kedu nke ka mma? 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 Which one do you have? Kedu nke ị nwere? Which one do you have? Kedu nke ị nwere? Kedu nke ị nwere? Kedu nke ị nwere? Kedu nke ị nwere? Where? Ebee. Where? Ebee. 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 Where? Ebee. Where are you going? Ebee ka ị na-aga. Where are you going? Ebee ka ị na-aga. Where are you going to? Ebee ka ị na-aga. Ebee ka ị na-aga. Where do you live? Ebee ka ị bi. Ebee ka ị bi. Ebee ka ị bi. Where do you live? Where are you living? Ebee ka ị bi. Ebee ka ị bi. Where did you see the chairman? Ebee ka ị hụrụ chairman. Where did you see the chairman? Ebee ka ị hụrụ chairman. Ebee ka ị hụrụ chairman. Ebee ka ị hụrụ chairman. How? Kedu. How? Kedu. Kedu. Also slang for how are you? Kedu. How? Kedu. Kedu. How are you? Kedu ka ị dị. How are you? Kedu ka ị dị. Kedu ka ị dị. Kedu ka ị dị. Kedu ka ị dị. How are you? Kedu ka ị dị. How are you doing? Kedu ka ị mere. How are you doing? Kedu ka ị mere. Kedu ka ị mere. Kedu ka ị mere. Kedu ka ị mere. How are you doing? Kedu ka ị mere.
How do we do it? Kedu ka anyị ga-esi mee ya? How do we do it? Kedu ka anyị ga-esi mee ya? Kedu ka anyị ga-esi mee ya? Kedu ka anyị ga-esi mee ya? How do we do it? Kedu ka anyị ga-esi mee ya? How is it, he or she? Kedu ka ọ dị? How is it? Kedu ka ọ dị? How is he? Kedu ka ọ dị? How is she? Kedu ka ọ dị? Kedu ka ọ dị? Kedu ka ọ dị? How are they? Kedu ka ha dị? How are they? Kedu ka ha dị? Kedu ka ha dị? Kedu ka ha dị? Kedu ka ha dị? How are they? Kedu ka ha dị? How many? Ole. How many? Ole. How many are there? How many are there? How many? How many? How many? Ole. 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 How many? Ole. How many people are there? Mmadu ole nọ ebe ahụ? How many people are there? Mmadu ole nọ ebe ahụ? How many people are here? Mmadu ole nọ ebe a? But how many people are there? Mmadu ole nọ ebe ahụ? How many children have you? Ụmụ ole ka ị nwere? How many children have you? Ụmụ ole ka ị nwere? Ụmụ ole ka ị nwere? Ụmụ ole ka ị nwere? How many children have you? Ụmụ ole ka ị nwere? How many wives does your father have? Nwunye ole ka nnagi nwere? How many wives does your father have? Nwunye ole ka nnagi nwere? Nwunye ole ka nnagi nwere? How much? Ego ole. Ego ole. Ego is money. So ole is much. How much money? How much? Ego ole. Ego ole. How much? How much is it? Ego ole ka ọ bụ? How much is it? Ego ole ka ọ bụ? How much is it? Ego ole ka ọ bụ? How much is it? How much did you buy it? Ego ole ka ị zụrụ ya? How much did you buy it? Ego ole ka ị zụrụ ya? Ego ole ka ị zụrụ ya? Ego ole ka ị zụrụ ya? How much did you buy it? Ego ole ka ị zụrụ ya? How much do you have? Ego ole ka ị nwere? How much do you have? Ego ole ka ị nwere? Ego ole ka ị nwere? Ego ole ka ị nwere? How much do you have? Ego ole ka ị nwere? Can you? Ị nwere ike? Can you? Ị nwere ike? Ị nwere ike? Ị nwere ike? Ị nwere ike? Can you? Ị nwere ike? Can you do it? Ị nwere ike ime ya? Can you do it? Ị nwere ike ime ya? Can you do it? Ị nwere ike ime ya? Ị nwere ike ime ya? Ị nwere ike ime ya? Can you find it for me? Ị nwere ike ịchọtara m ya? Can you find it for me? Ị nwere ike ịchọtara m ya? Ị nwere ike ịchọtara m ya? Ị nwere ike ịchọtara m ya? Can you find it? Ị nwere ike ịchọta ya? Can you find it? Ị nwere ike ịchọta ya? Ị nwere ike ịchọta ya? Can you find it? Ị nwere ike ịchọta ya? When? Ole mgbe? When? Ole mgbe? Ole mgbe? Ole mgbe? Like when? Ole mgbe? You know? Ole mgbe? When? When are you going? Ole mgbe ị na-aga? Ole mgbe ị na-aga? Ole mgbe ị na-aga? When are you going? Ole mgbe ị na-aga? Ole mgbe ị na-aga? Ole mgbe ị na-aga? When did you come? Ole mgbe ị bịara? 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 When did he or she come? Ole mgbe ọ bịara? When did it come? Ole mgbe ọ bịara? When did he come? Ole mgbe ọ bịara? When did she come? Ole mgbe ọ bịara? Ole mgbe ọ bịara? Why? Maka gịnị? Why? Maka gịnị? I don't get you. So why? Maka gịnị?
maka gịnị, maka why. Why did you do it? Maka gịnị ka ijiri mee ya? Why did you do it? Maka gịnị ka ijiri mee ya? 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 Why did you not come early? Maka gịnị ka ijiri ghara ịbịa n'oge? Maka gịnị ka ijiri ghara ịbịa n'oge? Maka gịnị ka ijiri ghara ịbịa n'oge? Why did you not come early? Why did you come late? Maka gịnị ka ijiri bịa late? Maka gịnị ka ijiri bịa late? Maka gịnị ka ijiri bịa late? Why did you come late? Maka gịnị ka ijiri bịa late? Whose, nke onye. Whose, nke onye. Whose, nke onye. Nke onye. Nke onye. Whose is it? Whose book is this? Akwụkwọ onye dị nke a. Whose book is this? Akwụkwọ onye dị nke a. Akwụkwọ onye dị nke a. Akwụkwọ onye dị nke a. Whose book is this? Whose child is this? Nwa onye bụ nke a. Whose child is this? Nwa onye bụ nke a. Nwa onye bụ nke a. Whose child is this? Nwa onye bụ nke a.